Akwaeze jiri dị ebube Amalukwue ọka ndị ọka ije ndị be anyị na-eno odogwa ijeje mba onye ọma odogwa ijeje mba anụ nwere ebube mfụ Honorable High Chief Onyeka ofu nwa Akwaeze jiri dị ebube Amalukwue ọka ndị ọka Igbo tụọlụ m ihe ọka ndị ọka ọka ndị ọka ndị mmadụ abụrụ Chukwu ife onye memụlụ kantelu ekwe dike kwuo dike kunye Amalukwue kunye Amalukwue kunye nuo Amalukwue kunye ndị be anyị na Amalukwue kunyigo Amalukwue kunye ya na-edokwu Chineke n'aka Amalukwue kunye Chike kwulu gị n'aka ndị kunyigo Amalukwue kunye Amalukwue Akwaeze na okunyigo Amalukwue kunye Yes, sir. Ije n'ụwa m anụ m ije nụọ ụmụ Igbo na Amalukwue kunye wololololo Igbo mụlụ na Amalukwue kunyigo ụmụ Igbo na Chike ikulu gị n'aka Chike ikulu gị n'aka ịmalụ na ikunyigo maka na isi ga-eche ugo ga-etulili ndị be anyị isi ga-echi eze ga-echi eze owu ije onye ya na-achịnye dị na mma ọ bụ niile bụ anya ife adị emela ọnya kolikoli tụọ m aja mgbe ekwu ilo mụ na-ekwu na mme ililidelide Amalukwue na Akwaeze na okunyigo ije wololololo ụmụ Igbo be anyị kedu ntị ka ntụnye unu azụ maka na esi m oluo ijegem kịmalụzie na ụgbọ gbala awọ n'elu ụwa ụmụ Igbo be anyị ọkwana ije ka ebulunye nkenke maka na agwọtụlụ mbịatụgo ọgbakọlọ asị m ebunedu azụ n'ụwa ma bịa ọgụ Igbo na agwegbu na-eje jiri chụọ aja agwegbu na-eje jiri chụọ aja na-emesị ndị be anyị na ọ ga-ebulula ome ama aka mmiri ama na ọ ga-asị ebe enumandị ndị be anyị na akịka nọdụ ya na-arụ owu ije ife me na Amalukwue na Akwaeze nwe onye Akwaeze enume kene gị onye ọma yegwa ya limamu aka Chukwu na mmụ na-akpa ijenuo agụji Mike na South ọkwa abalị mụ na-agba na mụ dị n'Igbo dị n'oyibo ijenuo agụji Mike na South Galanya kwurugo na Akwaeze Galanya kwurugo iwi mmemme egwu
iriri n'eluigwe na mmọnwụ na-akpọ ụbọchị mgbe nwilo ndị banye n'ịgba mbụ tetelu dike Galanya hulugo na Akwaeze Galanya hulugo ebulu m ịgba m wee jebe Akwaeze Chukwulegede mmanwụ na ndị banye n'ime Akwaeze ka anyị batale Chukwulegede mmanwụ na Akwaeze adịa na-ebu obi na ọ dị n'ime ndị ọcha Galanya etirego local gọọmenti Galanya etirego na Akwaeze Galanya anyị etirego ezutodogwu nwere ife ọgaranya ngada Chukwulegede mmanwụ na Akwaeze ndị banye ọcha onye ga-ekwu na-akpọ Chukwulegede mmanwụ na Archi prọfesọ Benjamin Galanya hulugo onye dịka Chukwu Galanya hulugo na Akwaeze Galanya hulugo Amalukwue nwa Akwaeze onye ọma gị ka mụ na-akpọ ọgaranya bịa duru m Galanya hulugo na Akwaeze Galanya onye etirego ọma eze ma ọkọ dike onye na-ekwu na ọnwa ife na-eme Chukwulegede mmanwụ anụ nwere obi bịa kene ibilibe ọgaranya mmọnwụ na-akpọ Chukwulegede mmanwụ na ụna manya ka odogwu ụkwụlụ akwụkwọ nri nne Gentle prọfesọ Amalukwue igirigi zolu mmadụ izo mmụọ ụmụ Igbo ka anyị jezute nna mbụlụ odogwu late Chief Paulinus Amalukwue Azenyi suko n'anya bịa weli ọzọ ndị be anya ọkwanya butu dike bụlụ odogwu Igboke na elu numesi nne ya onye ọya adịlị mma ụlọ bisis Justina Amalukwue ezinne mụlụ odogwu bịa kene onye ọma oyili di ya nwanyị ọma ya weluo oso di ya mee Amalukwue dị n'ịdị mma owu ije Chukwulegede mmanwụ na Chukwulegede ihe acha Chukwulegede ya ba mmanwụ na ọyọ Igbo na-eno odogwu ejeje mba odogwu ejeje mba anụ nwere ebube mfụ ọnọrọbụ high chief Onyeka ofu Akwaeze jiri dị ebube Amalukwue ọka ndị ọka yes sir sie ndị banyị nọ n'odogwu ejeje mba onye ọma odogwu ejeje mba anụ nwere ebube mfụ ọnọrọbụ high chief Onyeka ofu Akwaeze jiri dị ebube Amalukwue ọka ndị ọka ụmụ Igbo na-eno ọka ndị ọka ọka ndị ọka ọkadị mmadụ abụrụ Chukwu ife onye menwụlụ ka ntelu ekwe dike ekwuo dike ekunye Amalukwue ekunye ndị banyị Amalukwue ekunye nuo Amalukwue ekunye Amalukwue nwa Akwaeze n'okunyigo Amalukwue ekunye ịmara anya bụ osise na-ele anya ọdịda atọ ọkụze na-ele anya ọdịda ụmụ Igbo n'okunyigo Amalukwue ekunye ọzụkwa ya bụ okwu gwara unu gbọgbọ echi gị ikulu gị n'aka ịmalụ na ikunyigo dị n'ụwa ijensi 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 ọyọ ya bụ odogwu wee kelee nụ nwanyị wee jewe nụta asa nwa lọlọ uju nwa Florence Amalukwue achala ugo nwanyị ọma ya lio akwa nwa dị na nwanyị egovini nwanyị ugogbe dịnyeji afọ ụzọ bịa kene ndị be anyị ka ya bụ odogwu nụsili nwanyị osebụlụ ụwa wele ji ma wee gọzie nye n'elu ka m si ya Chukwu Amalukwue ada Amalukwue bịa weluo ezi nwa mụchazila amụcha nwa bịala ụwa nnọọlio n'ọya adịghị gị mma ume Igbo ka jezute osisi Chukwu onye ka Chukwu bịa weluo onye isi
izizi na Akwaeze bịa kene oke mma ka mụ na-akpọ Owije ụmụ Igbo na nnu Chisom Amalukwue asa nwa na ya adịọ n'elu Somto Chukwu Onyeka Chukwu Ezani Ebube Chukwu ụzọ naanị Akwaeze mmụọma nwa bịala ụwa nnọlido bụ ngani na South Africa n'elu Chidera ya na ịfụnanya Onyeka Chukwu ife nwa bụ ụmụ odogwu ụmụọma bịala ụwa nnọlido Igbo na mmakwalebu aka Chukwu n'ọkwa mụ na-akpọ Owije ililidelide ụmụ Igbo mmanwụ na-akpọ ije ndị be anyị ndị Igbo do o nwere ife odogwu ji abụ odogwu unu malụdo dogwapụrụ ọka na-enu chacha maka na ife onye menwulu na-enu ụwa ka ntalụ ife onye menwulu ka ntalụ na-ekwe dịka ekuwo dịka ekunye Owije woroti kọmpini kwulu kọmpini ka anyị ji mmalụ odogwu ọgaranya ngada Investments and projects Pty Limited ọgaranya ngada onye ego bịa dulumo Benes Panemitas Benes Mechanics Benes Electricians ya ka anyị ji malụ odogwu nnukwu mmọnwụ mekene ya bụ odogwu batalụ na Nigeria greatly so many job opportunities n'ime obodo anyị ya melu ụmụ okolobịa ya na ụmụ agbọghọbịa ndị na-enweli ifefe na-alụ onye ọbụla lụwa lụọ onye ọbụla nwetebe ego onye ọbụla nwebe aṅụlio ndị be anyị webulu maka onye Amalukwue na Akwaeze Investment Nigeria Limited ndị nnukwu ego anyị na-eme ibe niile dị iche iche eji alụ ụlọ akwụlụ chinchim ọ bụ na ị chọwa Rhino simenti anyị na-alụ ya alụ simenti eji alụ ụlọ ọkwụlụ tantam anyị na-alụ ya alụ any building material ịchọ anyị na-alụ ya alụ ụmụ Igbo na ndị nwere na Rhino anyị na-alụ ya alụ ayo ije Rhino Oil and Gas Nigeria Limited ndị ọgaranya ngada ka m na-akpọ ndị be anyị do na nyeloza na B&O Logistics Nigeria Limited ife dị iche iche ka anyị na-ebunete n'ụwa niile ebe ọ bụ na ịchọrọ ebunetele gị ife na ụnụ amaligo na anyị dị n'Igbo dị n'oyibo na anyị nwere efume mfuo ọgaranya ndị kaliga egwu Amalukwue na Akwaeze oji moto ebe ọ bụ onye ọma ọkwa gị bụrụ moto wee bunye m n'egwu nwa si m aka Chukwu bịaba egwu na onwere ife na-eme odogwu na-eme n'ihe adịlị m ala na-azụ ụmụ na-eme ekene odogwu aka taa aka anụ kpọrọ nkụ na-eju nwa ogbenye n'ụbịa kene eze ọmọgọ ka m na-akpọ ọrụ ọzọ gị mesịrị ndị mmadụ ya na iwe ọmị na-emelụ nwenu anyị jiri wete ọzọ ọzọ dị bụ mmadụ abụrụ Chukwu ebe anyị mmadụ abụrụ Chukwu adị bụrụ Chukwu na-alụ ga-eme wiwi aka
aka chukwu n'ọkwa mụ na-agba ọgaranya akwụlugo ọzọ ọgaranya akwụlugo igbo mmadụ abụrụ chukwu ọgaranya akwụlugo ọma mposi ichili ọzọ ichili ọzọ mmadụ isatọ Tipulegede mmanwụ na-apụwe ọlọbụlegede obodo mmanwụ niile na-apụwe wetire mkpu Tipulegede mmanwụ wetire na-apụwe okokoko ndị be anyị na Amalukwue ọgaranya etirego ọgaranya etirego na Akwaeze ọgaranya etirego ụbọchị egwu nwaka chukwu wetuo gị obele chukwu na Akwaeze obele chukwu bịa dulu obele chukwu obodo na mmụọ na Akwaeze igbe n'obodo niile nwere obele chukwu nnukwu chukwu ji adị ike Amalukwue eze chigbo ogbenye ka mụ na-akpọ ọsụ igbo ndụ onye nnukwu ego dogwa katakumu bịakene onye eze na-akpọ ya eze aka chukwu ma ekene ebe ọzọ ka m na-etiri origwu ebe ọzọ ka anyị na-abịala mmanwụ onye ka mmụọ mụ na-akpọ ọnọdụ n'anya egubo azịrị egubo nne m anya egume ịwara egume ịwara egume maka chukwu agụ ji ma nkịtị egwu na-ejenu Amalukwue si mụ ka na ndị na-abịa onyinye ndị na-eme ka o si eme ndị oli ọkọtọ His Royal Majesty Igwe Innocent obi ụdọ ndị Igbo niile Igwe Obiagụ ndị Igbo na the Walu Kingdom nke izizi na Delta steeti onye ọma adịrịsị ndị Delta bịa weluo eze nkotonko nwa eze n'ịka dịlịmọ CEO Rhino Investment Nigeria Limited onye eze bịa dulugbo Managing Director Rhino Steel Industries onye ego bịa weluo CEO Rhino Oil and Gas Ibilime Ọkada Makozi One ya n'onye ọgaranya n'ike tiri job opportunities ibe obodo gị onye ọbụla nwebe abụghị n'okwu akata atọ n'okwu odumodu jewele onye ọkpa igwe n'onye nwere gị n'ụwa n'onwere ife odogwu eze ma ọkọmọbụ na-akpọ igwe ndị Igbo dike yes sir ndị banyi ma nye lọzọ nọ His Royal Majesty Igwe Christopher Ọkpara eze nne bụ dị tọdụ na Akwaeze niile eze nne bụ ka mụ na-akpọ igwe nọchiri mmadụ achị ọzọ ọgaranya chibe anyị n'ọchịchị gị nọdị anyị mma igwe na-eje ụka na mma ekene gị onye nnukwu ego eze mọgọ demedeme oyima olubu ya eze nnebo eze nnebo ndị Igbo onye ọma igwe na-eje ụka na mma ekene mama ebula ịgba m jebe n'obi ka nje zute ọgaranya chukwu na-emeli ife Honorable Gozie Okafọ onye nnukwu ego gọzie ndị Igbo bịa weluo akụchukwu gozila gozi nke izizi na nne obi niile ọgaranya na egwu na-akpọghị onye nne obi ka na-akpọ igiliga ego eze mọgọ bịa welu anụ nwere obi bịa yiri ibu onye ọma onye nwere ikpokpo ka mụ na-akpọ CEO Rhino Investment ọgaranya jelije n'ego CEO Rhino Steel Industries ezemọgọ bịa welu Rhino Oil and Gas
Nigeria Limited oje ga-asokwu onye ọma mkpọlọgwụ dị ji n'ụzọ niile n'ime ụkwụ ọgaranya nwere ikpokpo ọmụ ibele ije onye agịlịga walụ na mkpọ odogwu kpalakụ elisi eze mma gọbịa iligbuo ọgaranya gidigbam bịa na-akụ chi gosiri agọzi onye nnobi bịa duru akụchi gosiri agọzi odogwu ndị nnobi ji dị ebube ka mụ na-akpọ ọgaranya jere ije na ego ka m na-akpọ eze ọkọ onye eze bịa duru ịgba na-akpanyekwe ije mana ebulu bekene ụmụ Igbo bandio wee jebe ekwulọbịa ka ije eze ụtọ oyibo nnukwu mmadụ nnukwu alụsị ọgaranya nwere ego ka m na-akpọ Honorable Azubike weze nwafọ ka egwu na-akpọ odogwu akụsi na chi na-ekwulọbịa akụsi na chi onye ego bịadụ n'ume dobe mmọnụ bịa weluo dobe mmọnụ dike onye bụla ebu n'obusigo oju na-eme ọgọ ka egwu na-akpọ oju na-eme ọgọ kwa ịbatalụ n'ime obodo gị wekpọrọ ụmụ nwanyị na-akpọ ndị dịba nwụrụ amụọ ịlụlụ ọmalịcha ụlọ siva bilive n'efuo oju na-eme ọgọ nyọma demedeme ọgaranya ọkụ ebiri Disemba ị na-ebute 100 bags of rice na-eke ndị ogwere ka ọrafa n'ime obodo onye ibunyela akpara isi inye ya 10,000 oje ego ngwongwoli eze ọba ọgọ ọgaranya nwelife ọsụrụ ụgbọ gbanye bekene ala na-azụ onye ọma ọgaranya na gị na nwanne gị gbakọtara aka welolu ndị ekwulọbịa ụlọ ụka gbasiri ike obodo kwụwa aka obodo nwebe aṅụli maka ndị ọgịlịga ọwụwa olumi akụsi na chi akụsi na chi na-ajụ abụghị ọgaranya bụ onye nnukwu ego akụsi na chi ndị Igbo onye ọma akụsi na chi na-ajụ abụghị ọgaranya bụ onye nnukwu ego ọgaranya bụ onye nnukwu ego ọgaranya bụ onye nnukwu ego aka chukwu ekulie kena alụnụma odogwa ijeje mba onye ọgịlịga odogwa ijeje mba anụ nwere ebumwe mfụ Honorable High Chief Onyeka ofu Akwaeze jiri dị ebube Amalukwue ọka ndị ọka olumie ọka ndị ọka ọka ndị ọka ndị mmadụ abụrụ Chukwu ife onye menwolu ka ntedu ekwe dịka ekwuo dịka ekunye Amalukwue ekunye nuo Amalukwue ekunye ịtụ mmadụ abụrụ Chukwu na okunyigo nuo Amalukwue ekunye ọnụ na-eli elu ga-abịakwa ụwa ọzọ Amalukwue ekunye ịkọlọ ihe ebe n'ebe egbuo Igbo na-ekwe odogwu mmanwụ na-akpọ ụmụ Igbo egwu eme nwanọ n'ụlọ akụnye na-egwu na-eme asị m ọnọ n'ụlọ akụnye ịgbapụ tetelu dike ka ị bụrụ ịgba n'ebe ekwulọbịa ka anyị ga-ezute oke mmanwụ Honorable Oscar Ezebafo onye nnukwu ego nna nyelu ugo nke izizi onye ekwulọbịa nnọọ egwu mụ na okenelu gị eze ọgbọgọ dike
ife n'ụwa na Amalukwue ibe na odogwu ji anya akpa ego na mmanwụ na-akpọ iyi osisi na-amị ego osisi na-amị ego bịa dịrị m mmanwụ osisi na-amị ego ya mịkwalụ m ego oyibo ka mụ na-achụ onye ọma ọkụ na-enye ife na-ekwula ọbịa odogwu ịba ofu osisi kwụ ụzọ nya mana ọ na-eji ikuku kwulu mmadụ igbo odogwu egwu m aka na-adịte onye ọma azụkwa kọmpini kwulu kọmpini ka anyị ji malụ ọgaranya odogwu Russia plantain planter Nigeria limited yanwa ka ji malụ odogwu Ogwapulu Benfica Associates Nigeria limited Makoze Meyelona Onyoma Iwodogwu ji bụlụ ọgaranya ịgba na oriri nne ọgaranya abụrụ n'ọnụ ọlụnụma oju na-agba ọkọ onye bụrụ ebu n'obusigo ọkwa ịbatalụ na-ekwulu ọbịa n'ime vileji ite naanị ọlụ ụgbọ ajadolu ọlụfụ ụlọ mmadụ ite naanị ọrọzi nye bụ ife ka imesịrị ije n'akụkụ obodo wee nwere ofu ụlọ wee kpọlụfa aka mma akọzọ nne ya lona ife odogwu na-eme ụmụ Igbo nye bụ ife ebidokwa ya bụ odogwu batalụ na-ekwulu ọbịa jee n'ụlọ akwụkwọ niile dị na-ekwulu ọbịa wọla onye bụ na ụgwọ akwụkwọ onye bụ na nwebe aṅụrị ya bụ odogwu na nwanne ya fanụsịlụ n'ụka je ndị ụka si onye ọbụla kpebelu Chukwu maka na ebela amaka eze ọgbakọ dike ọka ị na-emelụ mmanụ were ike ọkwa igolu moto nọnọnọna ebunyesie ndị mmadụ ọrụ obodo wee kụba aka ya anyị wee kwụọlụ ya aka ije eze ọgbakọ n'ime mụ ka imeli ibe mụọ obi ya dị m mma oji moto mọgọ ka nna kpọ onye ego ndị be anyị na onye menwuru ibe dị otu mma nekwulu ọbịa be anyị si nyezi enye eze ka ochie ife onye menwulu ka ntelu ọ bụrụ ọnụ ije ka mbụlụ ịgbaje zụta oyibo High Chief Emeka Odejahan eze onye olulu ụwa nke izizi na Nsụka eze onye olulu bịa weluo ndị be anyị onye olulu nya mee onye olulu nya golibe onye olulu nya nwebe aṅụlie eze onye olulu n'isokwe wee sibe ọdụ onye na-esi gị ngo ọgaranya ngada iso na managing director Rido Enterprises Nigeria Limited onye ọma Rido Oil and Gas Nigeria Limited ọgaranya ije n'ego maka na onye bụla ebu n'obusigo ejiri ọnụ etinye asụ n'ofe onye na-eme ka ekwesị akụnụnya ọgaranya ya na-eso onye olulu odogwu okwu maka na chi na-emelife eze ụmụakọ mmanwụ ajọ nkịta ji isi anya ọkụ bekene mgbọlọkụ dịchiri ụzọ n'ime eri mbụ ụkwụ oyibo onye bụ ụlọ ebu n'obusigo mmanwụ ije mama ebula ịgbamụ wee jebe eze aki ndọ ndị be anyị ka je zụta ọgaranya Honorable Chinedu Enrichi Mabiakene, the young bishop, Onyama,
atọ na South dike onye nwere gị nọ nwere ife mmiri na-ezolo ọrụ onye ọma ọgaranya nkada odogwu jeli ije n'enu ego ikenga na mụ kenelu gị mkpomkpo nwa eze ọmọgọ bịa yiri mmụọ onye nwere gị nọ nwere ife olubie mmiri na-ezolo ọrụ onye nwere ego bịa weli the young bishop mkpomkpo nwa mmiri na-ezolo ọrụ nwoke ike bịa kele ikenga n'ijike onye nwere ego bịa weli the young bishop mkpomkpo nwa the young bishop mkpomkpo nwa ọgaranya nwere ife n'aka Chukwu kenelu gị the young bishop mkpomkpo nwa Ubigbo na-ekume ekunye ka anyị jee zụta odogwu ọgaranya jile enyi wee chi ọzọ Chief Ikenna Okafọ onye nnukwu ego ide dị sekọndụ na Akwaeze ide Akwaeze na Nneni ide mba na akpọ mma kpọzi ọna eyele ọna onye ọma echiche chili gị n'obodo dị iche iche n'orili nne onye eze ka mụ na-akpọ oke mmọnwụ ọkwa igwelide foundation na Akwaeze niile iji enyela ụmụ ogbenye aka ide na ndị ya oti na-akwụlụ ụgwọ akwụkwọ kwa arọ ndị banyiva dị ka aja ọzụ maka ụmụ ajadu ọ na-enyego oyibo ọnwa Disemba niile ọzụlụ ụmụ ogbenye bịa tụrụ ugbo oyibo ọgaranya ego onye kalila mụsuo ibe ị na-emelụ mgbe n'ụwa na ya ma nkụtara anya ọnụ odogwu onye eze jide ka iji n'ụwa nweze na ọgadele gị mma obodo na-ene ide ndị Igbo ọgịlịga onye ego odogwu nwere Igbo bịa kenele n'aka Chukwu na-akpọ iyi arụzi mgbịrịmgba odogwu na-atụ oyi ije mama ebulu ekene wee jebe nọzụ ụbụlụ ka anyị jee zute n'odogwu Chief Maxwell Izumba agba ego nkịtị nọzụ ụbụlụ ọgaranya jeli ije n'ego osisi ọma pụlụ na ndị ọma agba ego na onye nwere gị na nwere ife onye ji gị na-eche ndogwu ọgaranya nwere obi bịa nwelu onye ego tụelu m ihe agba ego mmanwụ siri ike agba ego n'ọtụ ụbụlụ ọtụtụ bụlụ na ndị ọma nwanyị eze bịa gile mụ mmanwụ mmanwụ siri ike ije tie mama ebulu egwu ya libe azụọ n'obi ọgaranya na ka odogwu anyị na-etile egwu Amalukwue ọgaranya jeli ije n'ego ezi eyi m n'ife emekwana gị odogwu ji ego oyibo wee kwala ajụ ibu wee dịla ogbenye mfe onye ego bịa tụrụ mbọ ọgaranya na egwu ya na na odogwu ejeje mba anụ nwere egwu nwefụ ọnọrọbụ high chief onye ka ofu Akwaeze jiri dị ebube Amalukwue ọga ndị ọba ya na odogwu ejeje mba oyibo anụ nwere egwu nwefụ ọnọrọbụ high chief onye ka ofu Akwaeze jiri dị ebube Amalukwue ọga ndị ọba ihe ọga ndị ọka na ndị mmadụ abụrụ Chukwu ife onye menwulu kandelu ekwe dike kwuo dike kunye Amalukwue kunye asị m ụlọ Amalukwue kunye Igbo bụrụ ụmụ na Amalukwue kunye chike kwulu yi n'aka nwanne mmanụ na-ekunye Amalukwue na Akwaeze kunyigo Amalukwue kunye
Ọmụtụlie obele chukwu na Akwaeze. Amalukwue obele chukwu na Akwaeze. Igbo kilibe na obele chukwu na Akwaeze. Mmanwụ Obele chukwu na Akwaeze. obele chukwu ya bụ nnukwu chukwu ji akpa ike. Amalukwue obele chukwu na Akwaeze. Ije nsi, ije nsi, ije nsi, Amala nselibe. iyotago, Amala nselibe. iyotago. Amala nselibe. Aka chukwu na egwu bụ na-ekele. Aye.